Igbo, English, Bekee. Ndewo, hello. Ndewo, hello. Imeela, thank you. Imeela, thank you. Kedu ka ị mere? How are you? Kedu ka ị mere? How are you? Ị riela nri? Have you eaten? Ị riela nri? Have you eaten? Ka ọ dị, bye bye. Ka ọ dị, bye bye. Ka emesịa, later. Ka emesịa, later. Ka chi fo, good night. Ka chi fo, good night. See you tomorrow. Ka ihu echi. See you tomorrow. Ka ọ dị echi.